onye ọbụla chọọ ka ọnụ onye ọrụ nọọsụ na mba obodo oyibo bịa nso ịbụ onye ọrụ nọọsụ. Onwe ihe ntọ nkwụ na-enye nsogbu ọtụtụ ụmụ nwoke wetara nkọsa maka nwunye fa na-alụ ọrụ nọọsụ. So m wee jee gbaa nwunye fa niile ahụ ajụjụ ọnụ based on ajụjụ ọnụ m nwetara n'aka nwunye fa. Ọ bịa ka m ji bịa sị ka anyị bịa kapịa okwu ọnụ. Okwu a m ekwu mara ekwu ya ka m megide onye ọbụla. Ọ bụ ka ọ dị mma nya bụ hụchaa na ntị tagịa na ndị niile nwee nwunye nya onye ọrụ nọọsụ tagị afa tagịkwa na ndị ọrụ nọọsụ ahụ tagị anya ebe a ka m wee bido kwuba okwu. Ndewonu. So ọkwa unu ma na ọrụ nọọsụ bụ the most stressful work on earth in the whole universe. Type ọnya nya search anya ka ịma ma na asị asị ọkwa unu mụ ya. So ọ dị m ka ụmụ nwoke be anyị ndị na-anụ ndị nọọsụ na-edemand more. Fa na-eme more expectation. Fa na-adị mmasị na fa na-adị oke selfish ka mmasị na fa na-demand too much. So ọ bụrụ na ị chọọ ka ịnụ nwunye gị ka unu bie n'udo bike nka mee ihe a na-achọ ịgwa gị ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị ma ị na-akwakwu nnu onye nọọsụ. Ọkwa ịma na ije ọrụ ka m gwazi unu nke bụ eziokwu. Unu maalụ na ndị ọcha nara alụ ọrụ nọọsụ. Ọ bụ very few of them. Ama m ihe ha ji agbalị ọsọ. Ka m gwa unu nke bụ eziokwu ihe ha ji agbalị ọsọ bụ na ọ bụ most stressful job and fadu alụlụ ana fa afụgo na fa nara alụ ya no immigrant. Ọ bụ ndị Yoruba Igbo ya na ndị niile pụtacha ije ọtụtụ n'ime fa 90% bụ ndị pụta ije ịma ihe ha mee fa wee gbarapụ olu wee taiti anya mee nye ka oru bụrụ ọrụ niile bukwesị sụrapụ ya si ha na ndị jaki abịago fa lụbazi anya. So nwunye gị jee ọrụ wee bụrụ nọọsụ wee nata imeni expect nya ọbịa na-esi nri imeni expect ka onye gị ịbọ nke ịghọtago ka e maka ihe ndị ekwulie ndị niile nụ ndị nọọsụ fabia sị m na nwunye fa anaghị enyezita igbo nke fasikwa na ọ nara epet zipa esi nri eme ọfụma ka nwaanyị Igbo ifudie ihe dị iche dị so ị ga-anagide ị ga-cool down mee ihe na-achọ ịgwa gị so ị ga-eweta rota nwunye gị na-enye ọ bụrụ na mgbosi ọ nara eje ọlụ 7 days in a week ọ nara eje ọlụ 7 days so o nwere mgbosi ọ na-enwe off days ahụ mgbanwụ ka ị ga-abịa ka unu mee Igbo nke mgbanwụ oduzi anyị ma na ọ na-achọ okwu mgbanwụ ka ọ ga-esi nri mgbanwụ ka ọ ga-azacha ụlọ maka dụka ajụjụ ọnụ mgbafa fasting na befa na-adụ godogodogodogodo nya aghasachịcha dịka be ndị oke na ogene dịka be ndị gbara ọsọ agha dịka ndị refugee ka fasi eje ọrụ nke fa ahụ fasting na fa na-anọ 12 hours nya bụ ọ bụrụ 6 nya 6 nke ụzọ ụtụtụ so ebidogo ọrụ nya bụ 4 ka fa ji ebido wee natalute befe ihe dịka 10 ma 11:30 so ike na-agwụ ya ọ na-achọ ebe ọ ga-adanye na bed di ya abịa ghọchilie si anya bịa ka eseche Igbo gị mgbe ọ jụzi di ya agụọ ọnya wee jee na-ekpesa mkpesa so ụmụ nwoke na-ewetekeli mkpesa ahụ ọ bụrụ ụmụ nwaanyị na-ewetekeli mkpesa ịma na ụmụ nwaanyị na-edinwu ndidiri nne so ụmụ nwoke na ihe unu ga-eme ọ bụrụ mbọsị ị nwere ọrụ inyetụ aka n'ụlọ maka enwere med n'obodo oyibo n'ụlọ ọ dị iche nwanne gị ga-abịa ma ọmụma gị wee nye aka so ime ofu ihe and ihe ndị a kpọsekwelu m si na o nwere ike tie nọkwa off nyanwa anọlụ off ka ịfụ nyanwa ga-apụta ụzọ ụtụtụ wee binye wee desipe bed dezichiche bed wee wụba ụmụazị azụ wụcha ụmụazị arụ wee debe akwa dechicha akwa wee zaba ụlọ zachacha ụlọ wee fichebe ụlọ wee sibe nri wee je dupu ụmụaka akwụkwọ ọkwa ifuru na ọlụ dị ya ịmala ọlụ na one dị na ya bụ nchicha ụlọ bụ klina nneta ụmụaka anya bụ nnani nsi nri bụ kuku ide akwa wee sụọ akwa bụ dry cleaner ịma na ọ bụ prọfeshọn mmadụ one after the other ka nwaanyị bụ sọsọ ya ifu ya na ọkaligi so ịdịna na-eme too much expectation ka ọ bịa mebe maka ọ bụrụ onye ọcha ka ị nọ ị gara emie like that ị ga na-ejekwa ozi na-eme ọfụma ịghọtago so oke ọ bụrụ na ijebe ọrụ ọ dị iche ịma na ozifu na mmadụ nọ onyibe alọ ibufu na mmadụ nọ ibu anwa anyị bụ alọ mana ọ bụrụ na mmadụ ya nọrọ ị ga-abụrụ ibubo n'isi gị ma onye na ga-alọ mana ịfụ na mmadụ nọcha ị na-eje ihe sọ o nwere ka ọ dị uche dị aghụghọ so mmadụ ya adị na-eme ya mebe so ofu nọọsụ ka m jụrụ si ya
na ihe dị gị kwụ na ihe dị gị kwụ o wee sị m na DSC na ọtaga afụfụ nne na ọ tara afụfụ nne wee kpọta ya dị afọ ya alụbazie ọrụ taba afụfụ ahụ. So ihe m na-ajụkwa bụ ọ bụzi ịta afụfụ nne wee kpọta nwunye gị ị bịazie ime ka ọ takwa afụfụ maka na ị tara afụfụ so ị kwesịrị ime like that ma ọ bụrụ na ị bụ ezigbo mmadụ, and ị kwesịrị ihe ọ bụla ị na-emeli nwunye gị ma ọ bụ na-eme na ezinụlọ gị onwe gị ka ị na-emeli ya maka ị na-eme ka ị nọrụgo ogologo ndụ ka nka. Ụfọdụ ga-asị na fa ma mme na fa anaghị eme mana ị na-alụ obe fa na-eme ya bụ na fa na-ebi n'udo na ọṅụ na-adị happy, and nwaanyị abịa na-eme ihe karịrị ya dị over stressed, dị overworked, dị over labored, ọ nara adị happy, ọ nara amụli. Maka gịnị? O nwere nwoke nke kpọkpụ kọsalụ m nkọsa si na nwunye ya anara amụli amụ na mgbe ọbụla ọ na-atakali ntakali gbalụchiri iru na-eme gam ọgwụ ya okwu ọtakali anya ọgwụ ya okwu nya ọtakali anya na-eme iwe ọ bụ ị na-eme over labor ọ bụ ị ga na-amụli amụ hit na-agba gị ị ga na-amụli amụ. Nwaanyị nke ọzọ si na oke mbosi di ya nọ off ọ dịkwa iche so ọfịa ka ọ na-eme ụmụ ya na-alụ nani na-alụ kuku na-alụ dry cleaner na-alụ cleaner so di ya nọkwa na fonu ihe niile o nwere nke ọ bịa fee nye aka wee mee so onye nwa na-alụ ihe niile hit na-agbụ ya di ya bịakwa na-enye command imere nke ọkwa ifulu onye ndu ka ị ga-abụ yara abụ onye ọchịchị. So ịchọ ama na nwaanyị nwee olu nọrọ nne olu ahụ karịrị nwaanyị a na-agbatalụ nwaanyị bọyị a na-agbatalụ nwaanyị met mana n'obodo oyibo anaghị enwe so ị ga-akaba arụ jikọ aka ọnụ nọrụ chinchin na-alụ ya wuti nwunye gị wuti obi ọcha and ya na-adụ na-eme ya wuti obi mwute and ụfọdụ ofu nwaanyị wee sị m na ụfọdụ ọbịa zie dị ozi biko mekene nke di ya asị ya ọmụ ka ị na-ezi ozi egwu anara atụ gị bụ nwaanyị bịa na-ezi m ozi and ọ bụkwa anyị na ọgwara ya ọsị ya ịnara agwa m ifugozi amara nke a ga-eme ghara ibie so isi ya mee nke a kịta ọ sị na ị na-ezi ozi na ọ bụ di uru na ọ bụ oke ọkpa na ọ nụta gị na ọ bụ nwoke ị bịa na-ezi ozi egwu anara atụ gị.